o nwere ịma na ụfọdụ ndị bịa fa na-ata ndị Igbo ụta maka ibe na-eme na nwere ya ata ndị Igbo ụta na akpọmasị akpọ ndị Igbo otegberi ọdị akpọmasị akpọ ndị Igbo akpọmasị akpọ ndị Akachukwu dị n'arụ ibe na ọwụ niile so ibe na-eme n'ụwa ebe na ilo riri nneri nne ndị ọwụ na Akachukwu dị n'arụ a na-ebusogide fa agha and ife eji ebuso nya ba agha bụ ọ maka Akachukwu adịba n'arụ Chukwu bịakwa na ọ rapụkwa nya bụ ibe mgbu a na-emebe ka o wee nwee ike ịgbatịba agbatị ọfụma. Ọ bụrụ ndị Igbo mere eji eme ibe na-emebe nya bụ ibe mkpọmasị ọ dịgo tupu a wee nụọ nya bụ ọgụ ọ maka mmegbu a na-emegbu ndị Igbo bụkwara ibe mere eji wee nụọ nya bụ ọgụ na mbọsị mbụ. Ọ bụrụ na edozi obodo ka onye ọbụla arara onye ọbụla kwuo okwu ewere eme ebe ọ ghara inwe ndị a na-ene anya karịa ndị ọzọ ibe mere na Naịjirịa yara eme. Mana ana m agwa ndị mmadụ siba na nyaba ọgụ ọ dị ka Igbo na-egborie ebe n'anya n'obodo Naịjirịa ị achọpụta na ife niile mere na-eji wee nụọ nyaba ọgụ between 1967 to 1970 ya nụọ nyaba ọgụ ibe niile mere eji wee nụọ nyaba ọgụ na-emekwa na Naịjirịa nke taa igosi gị na ọbụrụzie gbasa ndị Igbo ike Naịjirịa gwuo ndị Igbo ịma ndị mmadụ aghọtara iwe na-eme na asị na mmiri si n'isi gbalụọ onye na-aghọtara ya ara aghọta ya mmiri si n'isi gbalụọ inwezie ndị nọ n'ọdụdụ ebe mmiri n'ọdụdụ mmiri si na ba na-eme ka egbochie ebe ka ama ma oyi edo mmiri ya ara edo mmiri gbalụọ n'isi ọwụ na achọ ka edozie mmiri gbalụ agbalụ ejekwesị n'ebe ọ gbalụ wee dozie nye onye ọbụla bụ onye bi n'ime obodo ya ama ibe bụ nsogbu obodo ezoro ezo nọ na ndị mmadụ na agwacha ndị na-asụ ebe asị na a na-eple eto gararị onye machara iwe owu n'okwuo ka ọ na-atọ ndị ọ na-agwa ụtọ okwu onye ọbọzi nke bụ eziokwu. Ọ ka m n'anya nsị na ọ na-adị m ka ọtụtụ ndị okenye anyị nwere nke ikpeazụ ha bụrụ ndị eziokwu. Ndị Igbo si na onye sịrị nwatakịrị ya jee jide nkakwụ ihe nye mmiri oyi eji wee kwa aka ịbazie n'anya nke ikpeazụ evozie ndị okenye ya ezie nwatakịrị si anya jee jide nkakwụ nwatakịrị eji maka na okenye gwere anya jee jide nkakwụ oje jide nkakwụ o jidezie nkakwụ okenye na-ata asị anya jee jide nkakwụ afụchasị ya na ọ na-esi ka nkakwụ na ọ dịzi ka nkakwụ ọmanye mmiri oyi eji wee kwa aka mana okenye sịrị anya jee jide nkakwụ nwatakịrị asị anya jee jide nkakwụ abụrụ na nkakwụ na-esi isi na ibe o mere ibe okenye gwara ya so okenye sịrị nwatakịrị nya jee jide nkakwụ ghara inye mmiri oyi eji wee kwa aka wee tụgharịzie asịazịa na nwatakịrị na-esi nkakwụ na nwatakịrị bụ nkakwụ ị na-anya bụ na okenye a bụ onye a ya achọba ibe n'isi chọba ya ibe na-arụ ibe inu ka m na-atụ andọ ndị okenye dị otu a bụ ndị ka n'ọnụọgụ na ndị Igbo anyị taata onye mere o ji wee dị ka ibe a na-emebi ọ dịzị aka na ụmụazị ya na-azị ege ndị okenye mfe ndị okenye nwere ebe ha si wee mebie ibe na onye bụ eziokwu ghara ekwu ya onye bụ eziokwu ghara ekwu ya ya ọ bụrụ na anyị edoziwe na-emebe anyị ma na anyị echigha azụ gwa onwe anyị eziokwu anyị echigha azụ gwa onwe anyị eziokwu as long as ọ bụ na anyị ada agwa onwe anyị eziokwu ọ ya abịa anyị arụ mana ibe ndị ekwenyesi ike mma ala bụ na Chukwu ọ na-agbakọta ndị ya azụ asụsụ Igbo ji wee dị mkpa na onye na-agụ egwu ma onye na-eto Chukwu onye ọnwụ na-agụrụ egwu ụka ịgụcha anya ọnwụ na ịkara gụ n'asụsụ Igbo ịma na ọ kara nwe ebe ego asụsụ Igbo bụ asụsụ na-akpọni mmụọ Chukwu asụsụ na-akpọni Chukwu o nwere akwụkwọ m na-agụ elezigo m onye ririe ọ na-akọwara m na asụsụ Igbo bụ asụ nke mbụ asụ amara m ma nne amara m enwere m ike iprove ya mana abụghị m onye adịrị edenye extensively enwere ka ọ bụla eziokwu so anyị nwabụ ndị Igbo ya akabara ka asụsụ Igbo ghara ịna o nwere egwu ngwụrụ mgbe amụpụta onye Igbo ka asụgharị ya Igbo ụmụ ndị mvụ na Amerịka mụrụ ụmụ na Amerịka ụmụba na-asụ Igbo nwee ndị mmiti na Canada ụmụba na-asụ Igbo o nwere ndị ọzọ mmiti na ka ebe a na-akpọ na Germany ụmụba na-asụ Igbo mana ịbatazie na ala Igbo be anyị ebe a ibu nwatakịrị na-eto na Ọnịcha bụ Ọnịcha ado nke anyị maara ịsụọlụ nwatakịrị Igbo nne ya asị ga-asụkwa n'ala nwa ya Igbo gị sụgharị ya oyibo ị na-eri ya anyị ma na akụkọ onye amachara iwe
onye amara ebe mmiri bido mabi ya ara ama ebe mmiri kwụsịrị ibe ndị Igbo na-ekwu n'okwu so na onwe werekwe na onye Igbo ọ bụ na a na-agwụ ya okwu asụsụ Igbo ọ nara abịa ntị ma na o nwere nsogbu ọ dị otu ndị a ka anyị na-akpala alụ ka anyị nwee ike ịkpọ onwe anyị nzukọ agwacha ndị na-asụ Igbo sị na you call yourself to a meeting ịkpọ onwe gị nzukọ gị na mmadụ ara nọ na nzukọ a ijuo onwe gị iri ị na-eme kedu ụlọ ọbaala gị ọ nwere nwere ụlọ ọbaala gị ma na ihe negara ya mee n'ihe ọzọ ekenekwe m ụlọ uche nke ọtụtụ ndị mmadụ ekwuo na-emezi Naijiria na ọ ga-adị mma ụfọdụ si hapụ Naijiria na ọkwa ezi mmeta si nyeje anyị nke obi afọ uche nke iche ka mma edowe nke adowe nke iche ka mma ya ọ bụrụ na asị m kwuo gee m ntị ya onye Igbo anaghị eti aka n'ibe nwere isi egwu nsị gị na mmiri Naijiria gbalụ from isi ya Naijiria bụ obodo asị na erigi obodo erigi Naijiria erigi already so nwere ịwere otu ọrụ asị na ndị nweje na-ayọ ka arapụ ndị Igbo ka ndị Igbo bụrụ prezident na 2023 a na-akụ ya ọwụla akọ population Naijiria before ndị amị abịa ebe were ọchịchị wee gatọgide Naijiria ndị Igbo anyị bụ ndị kacha n'ọnụọgụ n'obodo ere ụwa abịa na ndị na-arụ ọrụ nwere ndị ka ndị be anyị mana o nwere ka esi wee bidie na ndị bidoro ihe nwa ibe bụ n'uche wee bidie ibe ji wee bidie ka ọgwụ ndị na-asụ ebe na ka e wegharịa ka ibe si wee dị ka aba wee nọrọ n'isi ya nsogbu enwe na Naijiria nke taa bụ 1999 constitution onye bụ akwụkwọ na-achị nye bụ akwụkwọ ndị derie ka ọ banyere ofu ndị ka ndị ọzọ niile bụrụ ndị na-agba odibo gbagide odibo wee nwụọ ivu onye Igbo si na ike Naijiria agwụghị ya ive ọ na-akọ nwee ka ọ na-agwụghị iwe mana iwe na-ekwuba eziokwu ọ bụrụ na achọ ka Naijiria dịrị gaba ọ ya abakwala ndị Igbo olu maka ibe oji balụ ndị Igbo ulu bụ na ndị Igbo anyị bụ ndị na-azụ ahịa ndị Igbo anyị bụ ndị na-ejepụ ndị Igbo anyị bụ ndị na-achọ ịba ebe ekwusi aba na aba ndị Igbo ya abịa ibe eji abịa ka mmalị na ebe a sị aba nwere ibe dị na ya onye Igbo ya eje ka ọ je mmalị ibe dị n'ime ebe a ọ bụrụ na eputuo na edozie obodo ọ bụrụ na ụdị konstitushọn ndị Naijiria ji akabadala onwe bụ ụdị ndị edere mgbe ndị ọcha bịa kolonize anyị na-akwara ịrapụ ama nye Naijiria ọchịchị ibe ji onye anyị ọchịchị na-ekwu na every region ya anọrọ onwe na control their resources enwezia small control from the center onye bụ independence constitution iji wee nye Naijiria independence so ọ bụrụ na Naijiria ya emecha gaba n'iru otu wee si aghatakọ ịma na ọkwa that constitution bụ ibe ọ bụ na-eme gbuchieti ya azụ obodo a dị mma all this cry of anam ndị nke a sị na a na-emegideba ndị nke ekwuo na anaghị emegideba ma ndị na-emegide na-ekwuo ndị na-emegide na-asị na anaghị emegide ma a mara a na-emegide ibe niile ya akwụsị ma ọ bụrụ na anyị nwee ike ije weta that independence constitution mana iwe ọchị ebe na ndị a tinyere this 1999 constitution a na-azị achọ ikwutekwa okwu nke a maka na ucheba na nke nwa dịva mma ibe niile gbasara development wenaghị ya na exclusive list not only federal government ga na-eme so development which is supposed to be grassroots abrozi from grassroots na ebe agatakọ local government election for example governors na-achị steeti enwezie finance o jide local government election ọ na-agatakọ gosi wee dị ya mma ọ bụrụ na constitution Nigeria dị strong as ka o si wee dị na independence constitution mgbe anyị nwechara ma mayor ma ebe niile ka esi achị obodo development na-abịa from root ọ from mana ka esi enwe development gọvanọ enwere ike ịbụ ya ga-ekpebi onye ga-abụ lokal gọọmenti ya ma na ụdị ibe a na-agatakọkana ndị nọ na lokal gọọmenti ya mụọ onye dịba mmaba ya etinye n'ọchịchị ọgụtaba bụ etinye onye na-akụzi nkụzi na praịmarị skuul ọgụtaba bụ etinye onye na-akụzi nkụzi n'ụlọ ụka ọgụtaba bụ etinye onye na-akụ ekwe n'obodo
ọgụta bụ eti onye bụ alụsị obodo wee n'ọnya ka ọ chọrọ ka ọ bụrụ the local government chairman ọ bụrụ onye ga-achịba ọ local government chairman mana aghatakọ ibe niile na-eme n'obodo iwe na-abụzialụ nnọọ from isi ka esi a control everywhere ọnya bụ nsogbu enwe na Naịjirịa so onye Igbo si na ike Naịjirịa gwụrụ ya ibe ọ na-ekwu adịrọ njọ mana ndị ọnụ ụlọ n'okwu bụ na aya etinye okwu ọnụ amala ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ elora place edozie nye adọ nke a na-ekwu egbosu wee gbara ebe opi ụgbọgụrụ anyị niile onye ọbụla ikweta na 1999 constitution adịrọ mma na ọ dị mma ka ewepụ ya n'akụkụ jee weta negotiated constitution nke agbara alụ onye ọbụla gbara alụ ọ bụrụ nke mmadụ nọrọ so nwere ndị n'ọrụ a na-adesi anya edechie constitution sizi ya na anyị nche na-edere ya anyị nche na-enwere mgbe anyị ji wee de o nwere nke anyị nche niile dere ejibidogodi ya ebido ya dị ya ọ bụrụ na aya ya aka kwụsịgodi ịnwụ steeti niile ekreti ya ọ bụ na ebe eji eri ego dismantle ọnya Nigeria can start again ọ bụ na Nigeria start again na skita na-enwe Eastern region for example anyị enwe premier of Eastern region na were aka anyị elect ya onye ga-abụla anyị premier ọ bụrụ onye a nọ na somewhere awee na-decide na onye ga-ejesi ndị ya na-akụ ụda aka akọ iwe na-eme na Nigeria kịta onye bụ nsogbu dị n'obodo a ọ bụrụ na enwe ike isolve nwunye Nigeria ya atọ ụtọ mana that quest ka a wee bụrụ na anyị nwa na-achị na ya nọ n'isi bụ nsogbu enwe and ọtụtụ ndị bụ ndị ọnụ eru n'okwu n'ala Igbo anyị achọrọ ikwue because of ego a na-enyefe ma kọntraktị a na-enyefe ma uru a na-elite ijiziere uru ị na-elite imechie ọnụ a na-egbu ụmụnna gị a na-emebi na ụmụnna gị ndị Igbo si na ụmụnna nwezuo aka obodo adị mma obodo ovu onye na-afụ ụzọ ịma na onwe na-afụ ụzọ n'obodo a obodo ọsọzọ gị na-afụ ụzọ na bụ unu ịma na onwere na-afụ ụzọ ibe jibalụ ndị Igbo na onye Igbo bụ ife dị mma ọgbọ nwanne ya ọzọ ndị Igbo na-eme ya ọ na-azụ avịa ọkpọta nwanne ya kụzieri ya o kụziere nwanne ya onye ya egosi azụ anya bụ avịa onwe ndị ọzọ na-eme ya onye amara ive ndị grupu ndị amara ive asị gị na ndị Igbo afụrụ onwe n'anya na-akọgheri o nwere ndị ka ndị Igbo fụọ nwa anya fụọ onwe n'anya ọ because of ịhụnanya ndị Igbo fụrụ onwe ka ndị Igbo ji wee nwee ike survive from 20 pounds ya enyere ya anya after the war wee nwee ike ị na ebe anyị nọ taa ebe gị dịkịta anọ ndị Igbo bụzi ndị nwezi airline APC airline bụ the biggest airline na-agba na Nigeria taata bụ onye Igbo nwunye ọpụrụ mgbọ niile a na-agbụ ya ọ ka na-emekwa ibe ọ na-eme ka na-aga n'iru ọ bụrụ na Nigeria gọọmenti nwee ike inye nwa nwoke APC ụdị sọpọtụ a na-enye Dangote for example anyị aka nwe ebe ọka nọ ọ bụrụ na ụdị sọpọtụ a na-enye Dangote na-enyere ya ma ịnọ sinima na-enyere ya ma kedu aba nwoke nke Nnewi nke na-ele simenti nke ọzọ na-ele simenti ibe eto simenti na ndị ọzọ niile mana nsogbu enwe na Nigeria bụ na o nwere ndị ya kwenyere na nwere iburu waba na nwere because a na-enwe fear iwọchi ya interview emere mgbe a na-enwe fear na ime nyerebe na onye Igbo opportunity dị na ọpụta karịa gị ọ bụrụ na onye Igbo ya akarị gị ọ na n'aka ya ọ na bụzi ka ihe egbuzi onye Igbo ka ọ ghara ịkarị Nigeria provide level playing field for onye ọbụla na o nwere ndị ekwenye na onwere ibe ya eme ka ba gaa n'iru maka a na-enwe fear na ba gaa n'iru ba dominate ya ọ bụrụ ya bụ ọ bụrụ na unu believe na ndị Igbo a na-aga n'iru arapụ ndị Igbo ka ndị Igbo jeruzie bebebiribe iwechita na that independence constitution negotiate ndị ọcha bụ ndị bịa colonize ya unu before we enye unu independence na ọnya bụ constitution nke bakwata na ọnya ka eji wee chinwe obodo na ọ bụ na emere na aga na-enwe ọgba aghara n'obodo a ọ bụ na ewechiete ya azụ Nigeria ya dị mma ma mụ amụrụ dị reason na ọ ejiwu na ama nkwụ wechiete azụ ife na-abụ ya iwechiete azụ bụ greed of some people ọkọ ọchịchọ ya eme ka abịa were onye iri gide n'obodo mmadụ kere ndị obodo ndị ọzọ kerie ndị ọzọ ndị nwe anya bụ mmanụ na bebe ndị Chukwu nye anya bụ mmanụ elu ozife aka fa na-akpọ mgbosi nyere aka nwere na-egeve ntị enwere somethings na-eme n'obodo ọ bụ na o nwere n'obodo ọzọ ya emegbu ịmana mgbe ụfọdụ ọkwa na oke nọ n'ụlọ na-agwa nke nọ n'ezi na azụ na ngịga mere na ụfọdụ ụmụaka na-abụrụ iwe wee ha etu a ị na-agwagodo ha onye ebuni na nna ya asị mba na nna ya amaghị ihe na kedu etu a ga-esi kwuo onye nkwuwara mụ nwere onwe m nwere mgbe m ji ekwenye iwe ọna gbasara ime gidigidi iwe ọna nwee to do with tigbuo ozugbo aka m na ọkpa m adịrị ya mụ nwa kwenyesiri ike n'ịkpa alụ
ikpe alụ dialogue amaka anything ọbụla abụ na anụcha ọgụ niile na-anọ emecha alụ ka a ya akpakwa wee kapie nya bụ okwu ọnụ. Anyị maara ebe nsogbu si. Iwọchi ya interview Obasanjo mere ụbọchị ya ga-eme ya na Charles gagidi ya ọgwụ. Onye maalụ Nigeria problem ọ bụtakwa ọka na-agwa gị na o nwere some areas bụ n'ogo area ma a na-ediscuss ife gbasara Nigeria na o nwere area bụ n'ogo area. That place ya si nọ n'ogo area bụ ya bụ the problem of Nigeria. So somebody saying ya na-discuss Nigerian problem wee na-agwa gị na o nwere place bụ n'ogo area mana gị nwa gị ma na that place asị bụ n'ogo area bụ the problem. Even that meeting bụ meeting ndị iberibe ka meeting ndị iberibe. Ọ bụrụ na a na-agwọ nsị odo anya na anara esu ose ọ bụrụ na anyị kpebie na anyị ya discuss ọnụ na anyị na-akpa alụ maka ka anyị esi wee solve nsogbu dị n'ime obodo o nwere ebe ya bụ n'ogo area anyị etinye ọnụ ebe ọbụla emechezi ya wee chịkọtara ya. Mana ọ bụrụ na abịa gbaji anyị aka gbaji anyị ọgba bifo anyị ebe dị ikpe alụ si anyị na ọṅa ebe bụ n'ogo area anyị bụrụ na nsogbu dị ebe a na-abụ n'obodo a eziokwu adịrọ n'obodo a onye data eziokwu adịrọ n'obodo a mere anyị ji wee nọrọ ebe anyị nọ and ebe ọ na-anọ na-ekwu ahasị ntụgha na ngwegha bụ nsogbu. Kedu ka o ji bụ na abatakata n'obodo ama ndị ejeju ese ejeshawa ndị nwe track record of asị ndị nwe track record of ikwu ishe from ebe ndị mmadụ kwụ abazie ọ bụrụ ndị a bụ ndị agha ifụrụ na ndị na-eme datin bụ na naturally ndozi na ba bụ n'uche ịkpasa obodo bụ ebe ma because ọ bụ na ịbata n'obodo o nwere ndị ya malụ bụ ndị eziokwu n'obodo na ndị na-ekwu eziokwu amalụ nwere track record of ikwu n'eziokwu. Ava mba Ugezu jiri ofe Ugezu anya ka Enugu kwuru okwulu ndị Igbo na ụmụnri alụsịrị eri azụ na njikọ ọka onye nyere nyanya n'isi onye na-atọ ekene m unu.